Ele can get it for the mail. You won't come. Hey, listen. I don't joke here. Let's liar. Ya won't Otele. I would let you just I go ballot. I get just machine gun for them now. Ibranga program will come. Chile Cabagoko. Onye Cabagoko. Ele help to arrange TB. Obu odi. Now we'll tell you there. Onto the ala the obu or the odd. Ele help to the TB. Chile Cabagoko ma being to Chile Cabagoko. Here up on Maragana Hotel, Woneka. Eh? I got with organic cream eater. Go up to your bleaching. Go up to mana heater, Jim, never colored riot. Go up to Talamana heater. Go and bring it out. Go up to man organic. Okay. Organic cream eater, alone, you're a huh? Oh, you're organic cream eater. I do make organic cream. Bleaching it, go near a cigar. I do make the bleaching, then I come no. That was a phone. Hey, phone and I can't bring up my auto anaga was a razarafu. Papingo. They hot and knock on Yemen less pire. Namangain or mess pire. Today phone and I can with you close to screen here. Oh, kuna cham niru. Wabanyodioko. Off of that light, Banyodioko. Oh, that is this place, the open. Ever the open, oh, yeah, toja cham niru. Where phone at when I can go back and Nishigi. Man, where's it? Bring it close with your screen here. I'm precious. Asking you what pack and ask Nishigi. What pack and Nishigi? Precious, Sonia. Precious, Sonia. Ife Dibo. I came and how I'm on social media. Yeah. Therefore, Adma for 28. 28. KB and get back on Yamonota. I had to say for now of ma. The phone I'm off ma. The phone of ma. The full of ma. Oh, the matter gonna get tagana. Get with a mamma bad bedding Gani in the mud honor. I get tagana. Get your mamma and get in your mamma dash. Guess how was pattern. Bamamana, guess how was pattern. Oh, the matter. The phone I knew who will close at Chile Cabago Coma Bingo. Play home and knock Abino out of Prona Kingdom, huh? Sorry, sir. Damn you, on your sorry. No, like on your sorry, Shinobi. What Pacano Lugi, what Pacano Lugi. Man, knock out the human right arm. Bless, I'm sorry. We are not gossip, I'm sorry. They just a human right arm. Akuko Jadog. Huh? Mba. Pilot again. Hey, Mba. It went by. Onye ara ọdịda family unu. Mba. Ngworokwan. Mba. Imbekwan. Mba. Iwo onye ebe. Awumo ya Anambra State. Ebe na Anambra. Ozubulu. Ha? Ozubulu. Ebe na Ozubulu. Ekusigo Egbema. Ebe na Egbema. Ụmụahịa. Achi ọnọ gị n'ike.
Yeah. Mana Oh, ana yeah. m akpụ ya akpụ. Nagrimina. Ọ dị ya mana ana m akpụ ya akpụ. Ekporachi ke ugbu a aji ke okporo akpụ. Ya akpụrụ m ya akpụ. Adọtịala gị mbụ. A na-ata gị adọtị ka na-agba gị jack. Bishop ama m ihe bụ ndọtị. Ịma nke bụ ndọtị. Atama gị aja adọtị ka eji agba gị jack. A na-ata m ama m nke bụ ndọtị. Bishop kọwalụ m na ama m ihe bụ ndọtị. Nkọwara gị nga ụkwụ gị na-anọ m nso ịdọtị gị ka m mara ma nji gị ya. Nkọwara gị nga ụkwụ gị na-anọ gị nso m wee dọtị gị. A na-adọtị m adọtị. A na-adọtị gị adọtị. Ama m nke bụ ọfụfụ. Adị m mma, adị m oke. Ebulọ m ama m. Ị na-echi ihe ara? A na-ata gị na-echi ihe ara? Ele ara ị na-ake like inye ha ara aka ịkpakọwa aka nri. O nwere sometimes nke anụnwa bụrụ nyanwa ya atọ m ụtọ. Nwere sometimes nke atọ m ụtọ. That's ara nke a na-adịghị mma m lega anya na awụ ke tọga gị ụtọ. Ke na-adịghị mma m lega anya otu ka ibie m lega anya na ka ịsa ọ tọga gị ụtọ. Dem you nwa bingo nwụra nwa anya ara ga-eyicha ara ndị akpọghị amụ na pam. Bịara nga vụrụ ara ndị akpọghị amụ na pam bịa nga bịa sị ma nwa aka ya ata ata nwa nkata na-adọrọ. Nwa bingo nwụrụ anwụ. How many minutes ka ị na-echi ụmụ nwoke ara? O depend kwa. How many minutes onye dependent? 30 minutes. Telerosa na-ese? 30 minutes. Ị mụrụ nwa ọhụrụ? Mba. Onye nwa ga-arụ ashịma ọ gwara gị sọ nwere ashịma? Mba. Denele ihe ije were ara chi ghe nwoke ibe m n'ọnụ for 30 minutes. Ọ kwụrụ ụgwọ isi gị? Ọka o enjoy mụnwa enjoy. Dem you ihe unu ji anụ na-atọgbọrọ n'ụlọ nne unu na nna unu. Ị ga-anọ ga were ara chi ghe nwoke na-akwụpụ ụgwọ isi gị n'ọnụ for 30 minutes. Sita ngịrị mere ọ wara ya agba gị. Ọ wara ya agba gị. Ga were ara chi ghe nwoke ibe m na-adịbe bride price ọ kwụrụla isi gị for 30 ịma nwere ihe mere gị n'isi. Eti na-eme gị abandon gị se break ela hat gị. Ị na-eti nwoke ibe m ara for 30 minutes for what? Onye ọwa ọ sị na ara gị wee inhaler. Ọ gị ka m jụrụ ara gị ovu inhaler. Ịma na asị. Nwa bingo ara gị ọpa inhaler Chineke agba gị ọkụ. Akwara inhaler. Nwa agbọghọbịa na-enye ara anyị responsibly to ụmụ nwoke. Iji aṅụ amụ. Adị m like ịṅụ amụ. Oke ike ọ dị gị? Iwu onye kum. Iwu onye kum ịnọrọ taa ga ejọsụ na ma ịhụ amụ ya agụmagụ ga ịchọba nke ị na-aga ebu amụ. Ị gbara akwụla mbụ? Ka ebe isi na watch m? From Lagos. Gịnị ka ịrụ nga? Na ihe nnọga ebe a. Ka bụ ndị nke nta gara ọkụ. Ị na-ere food items. Ị nwere shop nke gị. Ya.
Shike gbama mbọ nna. Akpịrị ọ dị gị? Ihe ị nwere ọ na-ezuru gị? Ọfụma. Ihe a na-akpọ ring light na-anọ n'ike ụmụ nwaanyị ebe elu ebe nke gị ọfọ mebiele. Atọwa awa nke gị ọnwụọna. Atọwa awa. Ọ na-adị ka jọmpa na-anọ n'elu elu a na-akpọ atọwa awa. Tinye fonu n'ọnụ ka m na ihe na-ekwu nke gị ọnwụọna. Ọ dị active. Power bank gị ọ bọọnụọla? Mba, very sharp. Enwere mgbe etiri gị amụ n'ike ka etie chai. Ele otu isi tie ya? That's iti chai ọ ouch. Nwa agbọghọbịa ọtụ ya kpọrọ agbọ kpọkara ekpo otele na-eji cholesterol ọ dịghị n'ike? Masị ụmụ nwaanyị ji akpa cholesterol n'ike. Cholesterol ihe na-eji eme ịhụ nwaanyị gị ebe ya eko ya sọwa okoro eko ịmasọ mkpukpu ebe ya bịa ko nke otele gị ofu cholesterol. Ya ngosi gị ya. Ofu isi? Ya ọ dị ya. Igosi m gịnị? Asị m ọ ngosi gị ya. Igosi m cholesterol nọ gị n'ike. Ha? Ahụ ọdịkwa gị? Iji ahụ? Eji m ahụ. Iji ahụ? Ebe a ka ị chọrọ ịnọ gosi m cholesterol gị? Beside the plane, so I'm trying to be plain. Ka ihapụ Islam the rude. Them you. Ọmụ aka ịbara nga bụ esoro bekee. Ị chọrọ ịdị plain. Ya bụrụ nga ndị mmadụ lega m ka ebiri isi m cholesterol gị. Nwa bingo. Ịpa cholesterol n'ike agarịga. Onye nụ nga ịchaga babababa amasị otele gị akwụla. Ịpa cholesterol ji eke ọtọ agarịga. Them you nwa bingo. Nwoke ọsọ bịa bata gị n'ime nga ahụ na ya para cholesterol ala ya eke onye tara nwaanyị otele evuru ivu onye tara nwaanyị otele ekoro eko amasị ịpa cholesterol n'ihu otele akpagharịga onye riri eri asanye dem you nwa bingo onye ga-ahụ ụmụ nwaanyị nwere mkpukpu ihu nga ịsha anyụ ama asọ oke ugbola onwe ya nwa bingo nwụrụ anwụ ishi imi ya Wa bingo fu cholesterol no te la garega. Egarola kwa mahadum. I have nursing school. Na-eweta phone no close to your no gị kwu okwu. Aga m nursing school. Egochala. Ya. Nne gị na nna gị ọ ka dị ndụ? Nne m anọzi ndụ. Ndo. Gịnị gburu nne gị? O nwere accident. Accident na-eme na family unu. Ndo chai. Ọnwụ moto na-eme na family ọnwụ moto. Leke ọnwụ moto ọnwụ ka gburu nne gị. Ọnwụ ka m na-agwa gị sọ ọnwụ moto gị sọ ọnwụ moto adịghị ya. Ọnwụ ka gburu nne gị Chineke tipe gburu nne gị. A sị na o nwere ọrụ mmiri o kwesịrị ịrụ ọrụ ha so ndị mmiri abịa weli ya. Onye tekiziri over?
Asị na ọmụnwa mana achọrọ m take over. Okay, one. Yeah. Huh? Yeah, mana achọrọ m take over. Ibido. Oh, sometime ago, no, had like this. Simago. Man, I'm try resist if I. Like now, what give up now? With on kito game. Huh? You have now kulu kita with on. If I'm not no game, make kito game, make. Our sister. Because genotype or what? Album AA. Blood group or? B, Huh? B positive. Because boy, correct one to the. All of you. Mba kpọrọ ha akwebasị ihe anyị mere ebe a gaba na social media. I do my like people akara ekwentị m na public. Akwa ije eji ka ị chọrọ ịga. Achọrọ m ifere ije eji. Kpọọ na akara ekwentị gị ọkwa ma na ọ ga-aba na ịntanetị na epost ya naanị na YouTube naanị. Bishop. Ị chọọ ka m gwa gị okwu? Chere m aza kọlụ m ga-ebughachite gị biko. Mba. Mba.